Ọtụtụ ụlọ ndị mmadụ dịgasị iche iche, gụnyere otu ụlọ oriri na ọṅụṅụ nke dị na mpaghara okporo ụzọ Airport Road dị na Ifite Nteje, nke ọnụego ya karịrị nnọọ ijeri kwuru ijeri naira, ka e nwetara ozi na akụrisigo site n'aka ndị a na-enyo enyo na ha bụ ndị isi otu ahụ jikọrọ ụmụafọ Ifite Nteje, ebe otu n'ime ndị a akụliri ụlọ ya bụ Maazị Malaki Chukwu, bụkwazị onye nwe ya bụ ụlọ oriri na ọṅụṅụ akụturu akụtu, bụ onye nwetakwuziri ozi na n'ihi ya bụ ihe mgbu na o jizi aka ya wee kwụgbuo onwe ya. Gere akụkọ maka ka ọ ha n'uju. Asaa nọ n'okpuru a na-akpọ Amalgamated Landlord Association goro anị dị na Airport Road dị na Nteje na-akwazi arịrị maka ka esi wee mebisie ụlọ ha. N'okwu ya, odeakwụkwọ ndị Ifite Nteje Land Management Committee, bụ ọkaiwu Ngoesi na Okechukwu, sịrị na ndị agha goro ha anị so ụzọ ziri ezi wee goro ndị Ifite Nteje anị. N'okwu ya, na-asịkwazị na ya nọ n'Abuja wee nweta n'onwe ndị na-eme ndị ngagharị iwe na-asị na ndị ahụ goro ha na-esiro nke ezigbo ụzọ, na-asịkwazị na ndị ndu Ifite Nteje Development Union bịasịkwa na-asị na ha achụtugo ndị otu Ifite Nteje Land Management Committee, na ha abịazikwugo kagbue anị ndị Amalgamated Landlord Association, anị ha golu ndị Ifite Nteje. Ọkaiwu a sịkwara na Ifite Nteje Land Management Committee do obodo guzoro nyekwa ha ike ịnọchite anya ndị obodo ahụ n'ikpe niile a na-ekpe ovu otu ahụ kwa ndị wetara ndị obodo ahụ mmeri na ụlọ ikpe. N'okwu ya, odeakwụkwọ ndị Divine Heaven Amalgamated Landlord Association, bụ Maazị Nwakọ Maduka, si na ndị otu ha kwụọ ụgwọ niile ha kwesịrị ịkwụ, kwụnyekwe nke ndị obodo na-akpọ Development Union vakwụnyere ndị obodo, sịkwa ndị niile a na-asịghị na ha kwụrụ ụgwọ tinye aka n'akwụkwọ maka mgbe ha na-ego anị a, wee na-akpọ ka Gọvanọ Chukwuma Soludo ọ bịa nyelekwa aka ka anyị enwe na ọgba aghara n'obodo maka ihe ndị a. N'okwu ya, onye isi ndị Ifite Nteje Land Management Committee, bụ Chief Ikechukwu Erikife, si na n'ọkwa ụfọdụ ụmụ ikorobịa ndị lesigo anịba na mbụ na-akpazikwa ayala, na-achọzikwa na ba ga-elekwa anị a nke ịbụa. Ọ gbarụrụ iru ka ụmụaka ga-esi bịazi na-ebute ọgba aghara n'obodo Nteje maka ihe gbasara ego. Ndị ahụ na-eme ngagharị iwe na-asịsị biko, na-akpọ osisi ka enyechi ba anịba va bụsị akwụkwọ ngagharị iwe, na-asị na va nwere ozi ka va ga-esi wee gụkwọ anị a va gobugo mbụ wee kwụkwa ụgwọ ya nke abụọ.